Igbo nwere nzemọzọ maka ndị na-asị na ha afụbeghị the original video ebe the case na wee bido. Nenenu video dị n'akụkụ ebe a. Ka esi wee bido nya bụ okwu. Maka the original thing bụ na Jpac nweta update anụnwa according to the man na previous video ntị. O were ya wee forward alụ enyi ya nwoke wee je comment ya na the post. So ọ chọtara ka o si na nke enyi ya nwoke a wee drag the post wee batakwa na nke. Mana before he could do that, luck ran out from him. So now nwoke anụnwa wee buru ụzọ wee gbapụ Jpac off. Mana burugodo ụzọ ka unu nene ka ha si wee dọọ nya bụ nwa dibịa vam maka mụnwa bụ onye nwekwa mgbe si jee kpọta nya bụ dibịa maka na ihe ọ na-eme n'ala Igbo anyị abụọkwa n'ezie ya si jee kpọta ya mee ya arrest ka kwụsịkene yahoo kwụsịkene ọrụ irucha o ji ọnụ ya mepee na ọgwụ ego bụ ihe mmadụ mere kpata ego na ọ bụ ha ihe mmadụ mee wee nwee ego nwekọ osikọwara atụ nwee na-asị na igbugodo mmadụ kpata ego mee ihe ọbụla ime n'ọgwụ ego ya ndị na-azụ ahịa na-agwa ọgwụ ego nna awa asị ka esi mana bụ ego nne ka esi wee dọọ ya vam mgbe izizi. I love you too, baby. I heard what you said, but you know one thing, it's not necessary for me coming over there because I don't want to be exposed. You understand? You know I'm a married man and I have a wife. I have a children. So this secret is just between me and you. So let's keep it secret. Whatever you want to do, I will support you. I will say go kids I'm akuja. I know the fear. Then concerning ke boutique ya, at least in ke boutique ya ka I extend ya ebe June or July. Mana gwa say there is a lot of project na kanan. So na try can dey try and finish ya. Yota. So ka me go kuna di okay. Me go there. Then by June or July, I try to a place in my Peru boutique. If you want something in there, made you very strong. Yeah, I go and a fair shake of money. Ndi Igbo lienu. Debrela o. Ifuru okpu e. Ntinye okpu e n'isi ife abụ okwu na ụka ga na-akpụ e. JCM mission. Abịa mbegi wọtọ. JCM mission. Ịkala obu. Olu na-abụ ndị mmadụ ọnụ na ha kwuru na-ezu ori. Ịka obu. Ịtụ ha mmụọ bụ ezi ikuku egwu. Ịbịa n'ịntanetị. Olu na-abụ ndị mmadụ ọnụ. Na the righteous. Just because na ịchọla ịzụrụ nwaanyị. Shop. Bungalow. Na Lagos enyi gị nwaanyị. That's why you open this format. Ị ga-ejiri ndị mmadụ ego ife adịrị akwụkwọ ebe a na. Nwere ụfụ ya n'oge raise alarm. Si ndị mmadụ ife akwụkwọ wayo ka ọ bụ. Then people bido kasịa the format. Ebe izi ebuzi ha ọnụ ka ha laa n'iyi. JCM mission. Ị na-agwọrụ ndị mmadụ ọgwụ. Ị na-eme ha bịa ị na-arụfe ego. Ị nacha ego. Ị gaa Lagos. Ọpọn ịnụgo nwaanyị. Ị gaa zụọ ọrụ nwaanyị ụlọ elu 250 million naira na Lagos. Mana nwanne gị nwaanyị na-ele ọkịrịka n'ime afịa. Nwunye gị nọ na village na-enu ụtara akpụ na-ejiri azụ. Nwunye gị enweghị nwa Corolla agba. Even ngụnwa ka na-agba moto dị below 50 million. Ị ga-azụ nwaanyị ọjame ụnọ 250 million. N'ezeni mugu ekazie obu. Zọrọ nwaanyị Lexus 470 korokoro. Ga village elone bungalow. Ekperima. Oluzie na ọ na-agbazi gị mgba nke nọ anya nke ebe ị na-agba ọsọ because gịnị? N'ebuzo onye eriri eri. JCN, I will expose you to the last. Obviously, you will ego. Yeah, be fallacy. Ibaganya banga. All the whole voice note. Mega Lagos. Kisi we zuno. We new uno. Kisi we to me boutique. Next month. Everything need. I have everything complete. Mubo committer. So in a go ego. Man, then you can one ya. It the right side. A wall here ọgwụ je nweta ego. Ị ga-azụ ọlụ ụnọ.
Ifụlụ ụkwụ aga warawara anya warawara na afọ ya. N'ịzụrụ nwaanyị ụlọ abụrụ nsogbu m because it's your life. Mana iwe m bụ na ọ bụ mmebi ọdịnala Igbo. Abịa n'ọdịnala Igbo, everybody has right to marry 2, 3 or 4 wives. Mmiri enwile ọkala akwọ nụrụ more than 1 wife. Obi udo na ọṅụ. Ọfịa Fụlagụchi Marine Temple nụrụ more than 1 wife. Obi udo na ọṅụ. Even AAA nọgidere chọọ ịnụ nwaanyị ọzọ ga-anụ nwaanyị ọzọ. Ọ ga-esi wele eme n'ọdịnala Igbo. Oluzie ngụnwa ekperima. Ịnụ nwaanyị arapụ ya n'ụlọ. Ga na-eme enyi nwaanyị na Lagos. Na-azụli ụlọ elu 250 million naira. Ilozo na mmụọ ya. Na ọkọ ahụ ịnwụje nne ya. Na ọmụnwa ji akwa ahụ oyile eyi before bụ ya bụ ọkọ. JCN, I give you 3 days to defend this story. Ọ bụrụ na ị merie, I will publish all the whole voice notes, all the whole videos, even the house, and I will also interview the girl and even your wife at the same time. Ka ị mara na mmadụ njọ. Ebe ịkala obu, were defend onwe gị na ịbụrụ onye ori. Ebe ịkala obu, wee na-abụ ndị nke m ọnụ. Gbọọ mụ bikuku na ịbụ onye ọbụla ọ na-eburu m ọnụ. Bini ịkala obi wee mee nya, mma ala gị n'iyi. Ịchọkwa ịgwọkwa ọgwụ, anyị efe ọgwụ. Ọ gwara nwekwara ọgwụ, mụ na gị efe ọgwụ 101. Isi nye ọgwụ esinye m ọgwụ. Amala onye ka efe ọgwụ. Ịgba amụ mgbe iluzu ike nga gị. JCM Mission, mụ na gị na-abọ esinye ego nyabụ ite. A ga-arọ nya arọ ebe kala obu. Wee na-ekwu na onye ọbụla kwuru against ngụnwa ama mba uru n'ụwa. I will show you ife ọkụ ji wee ntị oke wele mme. Mmezi gị na ezi ikuku na mmụnwa bụ ọnwụ na-egbu m dibịa because na abụ ndị be ọnataluchi abụrụ ndị be nsata. So I give you 3 days to defend na isoro ha enyi gị nwaanyị unu elu 250 million na Lagos. Defend alụmụ na nwaanyị Lagos na ibupụtebere ihe ego iji wee zụrụ butik ebe nwunye gị nọ na village na-ata azụ friji. Ebe nwanne gị nwaanyị nọ na-ele ọkịrịka n'ime ahịa. Inye wuhie 5 million kpakala ọnụ. Inye wurie 1 million kpakala ọnụ. Mana ị na-azụnye nwaanyị ọjame ọhụrụ n'iro mugu. Ị na-agwọ ọgwụgwọ onwe gị. Ọ na-ewute m na ụmụ ewu na-ebukọla ego fa nwere ebu ya ofeke. Nwere ọgwụ ndị India na-eme ihe ndị India ga-enwe ha ọgwụ ntọnala. Ọ na-eli ego unu. O ntụcha ego obulogbu nwaanyị Lagos. Kazọli unu enyi ọ na-asị baby, you know I love you. Baby, don't tell my wife. Baby, you know I don't want my wife to hear this. Yes, in 3 days. Agbanje ga-agba. 3 days. Mma achụkpụ gị na Facebook. I will post you with your fans. Ị na-eke ndị mmadụ 5,000, 30,000, 50,000 ka iwe mechie ọnụ. JCN mugu. Ịlụrụ unu erube nna gị ga-eru ha 80 million. Ka na-alụ nke ọfụọ. Ị ga-azụrụ nwaanyị ụlọ 250 million. Isubere ha onwe gị. You're a coward. Onye nzuzu na-amụ ihe mgbe gokwụla ya n'aka. Ka o si wele ewute mbụ na ị na-asị ya na-ebu dibe na gị na-agwọta ọgwụ. Ihe a bụ ego na-abịalụ gị abịalụ. Ilofuzie na ọ bụrụ ije ego azụ nwunye gị ụlọ. I will be happy. Iwele ego azụ ndị obodo gị school. I will be happy. Na ndị otu gị na-alụ hotel. Na ndị otu gị na-eme investment. Iwere ka ije zụọ nwaanyị ọhụ nkịta na abụọ ụlọ ekperima. There's more that I will expose if 3 days elapse. Ebe ọ bụla ịwa n'anya ikwu okwu n'ịntanet, mma adọ gị va unless you settle me. Imerie because na every of my settlement na-enwe agreement. You can never curse my people and go scot free.
ebe ọ bụ na ịbụ onye ori wee na-abụ ndị m ọnụ, you must settle them for that okwu ahụ ikwulu ekwu. Ọ na imerie, they must eat from your pocket. Imerie, I will pursue you out of Facebook. Ị pụọ ịfụ m ọzọ, ema na-ezi ikuku abụ nkalịka anụ adịda eli m eli. Mife mbụ abụ m ọgazi ejiro m achụ aja, gaa jụọ ndị ọzọ ise, dibe ndị ọzọ na-afụ mpịa ntị, ọ bụrụ ngụnwa kala obu wee na-ekwu okwu gbasalụ ndị nke m. Every human being under my grace abụ m ikuku a na-afụ anya. Mma etigo mmanwụ 250 million and the boutique 3 days to defend it, or I will publish all the whole voice notes and every video, and ebe ụnọ were ọhụ ebe ụnụ makọrọ wee mefe ọbụla nwanne epịa ntị. Ọmụbụ ikuku atara agbaga m okwu onye lụ ụka ọfụ n'anya. ruo nwere nze m ọzọ jikwa m n'aka unu afụcha anya vidio, biko nụ aha unu manụ ka o si adị, unu subscribe unu agba notification, nyekwana anyị reaction, comment ya na this post, nyekwana the thumbs up, share this video ka anyị nwee mgbe ọzọ.